Okay. Afam bụ Ikechukwu Kingsley Valentine. Oja dele nwa Gameva dị manager. Abụ m nwoke ji osisi kpọrọ nkụ. Ọ na-ekwu okwu ka mmadụ. Osisi kpọrọ nkụ ahụ bụ ọja. Ọja bụ ihe ndị Igbo ji nwa nwere. Abịa n'ihe dị n'ọja, njirim eji mara ọja bụ. Ọja bụ ihe ndị mmụọ, mana ndị nọ n'ụwa na-eme ya ka ọ bụrụ ihe dị mmụọ. Ọja bụ ha ji na-emekọrịta na ndị mmụọ na ndị nọ n'ụwa. Like ije ndị okenye anyị mgbe gboo nọọ ihe ọja anụwa bụ ihe eji kpọọ ihe omenala. Ha chọrọ ịgwa nna nna ha okwu, onwe ndị na-eji opi, onwe ihe dị iche iche ndị Igbo ji agwa ndị nna nna ha okwu. Ha were ọja ahụ na ha na ndị na ha na-akpakọrịtacha, ha gwacha ha ga-eme na ndị nna nna ha isi from asị na ndị mma emere ihe ha chọrọ ka o mere ha. Nke mbụ, ọja anụwa anyị na-ahụ taa, ụfọdụ na-adị mmegbu ọja amụba, ha na-eje amụ ọja. Ọja na nwere ndị ịma na amụtara amụta na ọnatarachi agbụrụ. Nwa bụ Ikechukwu Kingsley, amụrụ m ọja amụ. Ọja niile na-egbu bụ gịnị? Amarụ nke o si bịa. Oke, ka m si ekwu na mbụ, o nwere ndị bụ ọnatarachi, nwee ndị bụ ndị mụtara amụta. Ịbịala anya na ndị mụtara amụta na ndị ọnatarachi agbụrụ. Ka m si wee bido ọja ọja anụwa adị m obere mgbe m dị 12 years. That 12 years anụwa na-enwere ike mgbe m nọ na village a na-ekpọrọ eji agbụ na-egburu ndị mmadụ akwụ. Enwere ike nọrọ n'ụlọ akụlarisi na-egbu dị ọja. Ihe ọ bụla m na-eme nọrọ na-eji ọja ha na-eme. Because anything ị na-eme n'ụwa anụwa ma o take the part of your body, your blood, onwe ihe ga-emenwu. So mgbigide wee to see the extent nke m ghọtara na that thing nwere ike ịkwụsị ya. Ndị be anya sị ka akwụsị dị tin na nwere ụdị ihe mụ achọkwa ka nkwụsị okporodu. So nghọtazi na nke ahụ natarachi ma bara uru. Ya na-eme na mbanye ebe a na-eme ihe, nwere ebe a na-eme ihe mmadụ aga, ebe ịgba nkwụ, ebe a na-akwụ ọnwụ, mbanye ebe ahụ nke ma na-adị iche. Ndị mmadụ na-asị m ka eke nsi mụta ka nke esi eme ka ndị mmadụ na onwere dị ha dị eme, onwere ga-atị echinyere m ụgwọ sị m ego ole ka m ga-akụ, a ga-akwụ ka akụziere m nsi nwekwo n'ihe m ga-akwụ bikọs amara m akụzi mmadụ bikọs ọ bụrụ ihe m kwara kịta ka m ga-akwa in next 2 seconds bikọs ọ bụrụ m nwa na-egbu. Ọ bụrụ na m nwere ọja tinyere ọnụ ugbu a na-ekwu okwu na-egbu ọja anụwa, just ihe mbọ na aka m ga-adị n'ọja, ihe na-apụta n'ọja bụrụ nwa na-emezi. Ọ bụziri ndị mma na-ekwu okwu ya. Ndị mma ka ekesi mara ndị mma ahụ dị abịa na ndị oyibo asị na ọ dị guiding angel. Ndị ahụ Chukwu dinyere gị ka gị ha na nso. Mgbe m weliri ya kpokwe ha ozugbo ha bịa take over. Abịa n'iru ọja na-abara ndị mmadụ abakwara na ndụ mmadụ bụ na o nwere like ịbịa n'ọtụtụ ihe na-emegezi kịta, ife mmapụ obi dịzi too much. O nwere ike onye na-aga n'ụzọ jos obere ihe eme onye ahụ, nwere ike mmadụ si n'ụzọ mapụta obi ga-amapụ onye ahụ nwụọ. Mana ọ bụrụ na ọ nọrọ ebe a na-egbu ọja, onye ahụ ọ ga-anọ 2 years, more 2 years ka ọ ga-anọ onye ahụ nwụọ. Onye ahụ ga-erukwe mmụọ 20 or 30 years ma ọ bụ na ọ na-anọkọrị maka ndị anọkọta na ọja anụwa. Ọja anụwa na-akpọchite mmadụ azụ, ọja anụwa na-akpọdokwa mmadụ nso n'ebe ndị mmụọ nọ. Ka ndị mmụọ na-ekwudokwu ya, ọkwa Chukwu ka abịa ma onye kere n'igwe n'ụwa ka ụwa dị n'ime ya. Mgbe ị kpokpuru ya, ihe ọ bụla ị na-eche tụrụ ọja anụwa, ọ ga na-esi ebe ahụ na-agwa gị mụ nwa na-egbukwa ọja mbanye m n'ọnụ, nwere ike ma m na-ekwu di ya, mana ndị mmụọ na-anụ gwa m na-ekwu di ya, gị nwa na-anụ dị ọja ahụ na ebe ọ na-akpọga gị mụnwa ma mma na ọgụ nwa na-anụzi ọja anụwa ga-amatazi ebe ọ ga-akpọgazi gị. O nwere ndị ọ na-eji na-agwọ ya. For example, o nwere eme na-esiri ngara ebe a na-ekpe ekpere, anọ m ebe ahụ na-egbu ọja, onye nke ọzọ nọrọ na-eti praise the Lord, amarọ dị ihe na-eme. Onye ahụ si ebe ahụ pụta, okoro dị ka akwụsị, onye ahụ bido nyebe testimony. Mgbe bidoro ọja ahụ ya daa na anụ ife, mana ka before na m akwụsị dị ọja ahụ, onye ahụ bido n'ụwa ozi. So testimony bido instantly. Many things ihe ọja anụwa na-aba ọ karịrị akarị. Like ịbịa na-aba anyị kịta, abịa na omenala ndị Igbo kịta, anyị etufusigo everything na eji mara ndị Igbo. Ihe eji mara ndị Igbo agwụla.
so anyị amụtazia ndị ọcha. Ọ dịkwa m ime ndị ọcha o, mana ihe ha na-eme ndị ọcha na omechekwa na ndị ọcha na nke ha na-afefọkwa anyị weziri nke ndị ọcha tinye na nke anyị, ọ na-aghọzi anya ahịa. Ihe ha ji bụrụ mmadụ, ihe Chukwu ji ekpe anyị ka anyị ji bịa ụwa, anyị echepụzie ya. O nwere ndị na-abụ iwere ọja anụnwa rute, like for example kịta eji ọja anụnwa efe Chukwu, eji ọja anụnwa etokwa arụsị. Mana akwụkwọ nsọ gwara m na Psalm 150 ọ sị were ihe niile dị n'ụwa wee fee nye ofufe, ma ekwewo ma ogele ma ọja, na ya ga-aza gị oku, ọkpọkọ gị na ya ga-aza gị oku. Then ihe ahụ nwa bụ uru a na-enweta na ya. Abịazịa na ihe challenges a na-enweta na ya bụ ọ bụrụ na ị na-egbu ọja anụnwa na-emekwa ihe gbasara ihe omenala anụnwa bụ ihe ọja anụnwa, ị ga-akwụba aka gị ọtọ. Ọ bụrụ na ịkwụba aka gị ọtọ, o nwere ndị ga-ejiri ọja anụnwa wee delivata ịfụta n'ụzọ inwe accident, like ọ na-ile aka ma anụnwa, ọ na-ile aka ma anụnwa ọ gbatụrụ ọfụma, ilekwa nke ọ dịrị oke, aka anụnwa dabanye m n'ọnụ, adị m eji nwa aka anụ were nri, ihe mere ya nke anụnwa left ka njem everything. All the challenges dị n'ihe anụnwa duto ka ha ga-esi wee nọrọ ajiri ihe dị taa wee na-azọpụta ndị mmadụ, maka ndị mmadụ chere na just ị na-ekpe ekpere na-abụ abụ ebe a ka nzọpụta ga-esi wee dị. Amarọ nọọ ihe anụ wee chifuru echefu, amarọ nọọ ihe ga-abara uru bụ ebe nzọpụta ga-esi wee dị. So mana devil achọpụtago na ebe a ka ụmụ mmadụ si wee na-enwetazi onwe a na-achịziri mmeni stọd ebe ọbụla. So ihe anụnwa na-abụzi challenges na-adịkebe na ọja. Onye ọbụla na-egbu ọja na-adị very very careful, maka na ụfọdụ na ndị na-egbu ọja amarọ dị ihe a na-eme. So mgbe anyị na-emara ihe na-eme, mgbe anyị ga-ebido nwebe problem. Ekene m ịma na ọ bụrụ na ekwuchi okwu ma ekwuru okwu ahụ, ndị mmadụ ama nghọta ha na-ekwu ka eke onye ha na-ekwu okwu ya, ọkwa na ọja aka na-ekwu okwu ya. Ụmụ Igbo na n'olu m, ụmụ ụwa na n'olu m, unu nụrụ ife anyị na-ekwu maka ya. Onye ọbụla gee ntị ka anyị kpogo na be ndị ma ọ kpogotu ma na-achitekwa azụ.